egwu ndị chile echichi mmiri na-ezoro ọra nnukwu mmọnwụ aha egwu ndị chile echichi egwu ndị chile echichi nụ egwu ndị chile echichi Onyeoma Tochukwu Nwaeze abatago egwu ndị chile echichi haba egwu ndị chile echichi onye mmanụ mmiri na-ezoro ọra Small London. Hey, Jerusalem. Ndị nọ na-achụ na kwuru na-aba ụba ọrụ Chukwu kpọtara ya bụrụ ngwa kpọtara onwe ya kama ihe alụrụ ọrụ ajọ mmadụ abụrụ maka nkewa onye chere ya jiri oge aka ị na-agbago agbago adị m asị ka mmadụ ghara ime onye ikwe meta ya bụrụ isi ekele ka n'aka ya ezigbo ọyị ka ịbụ ezigbo ọyị nke ịbụ ọ dịrọkwa n'isi ego m na-eje tọki na-esi ihe a na-eje tọki also millions of dollars. Okay, number one, Money Foundation. Most of them. Number one. Okay, tell me store. yes Not by mouth. I Mona, my brother will see my senior brother will Uchi alert Agoria. So one lady One of them line up. In the politics, it's not politics. I have then over my junior brother and after my D&D both from there. To our government. yes Or if you want to I'd make it here. No more think at that. Kewu anụ a ọ na-eti ka o dugie na level ọzọ ọ bụrụ onye eji ama atụ ndị mmadụ ga na-achọ abụghị ka ha na-achọ mmadụ ịtụ ukwere ọka na-agụzie ego n'ụbọchị taa ọ ga-adịrị na mbụ ọ ga-adịrị nnukwu ị na ka na-aba onye na-awụ onye kwuru mmagote asịrị hei ya mekwe mistake Igbo bụ Igbo kwuru abụ asụsụ nke onye na-eme ka ekwe ji abụ ya obi m sọsọ ahụ ọnya bụ ọ na-adị mma a sị na kwuru ụlọ agbara ya kpara ya ọzọ mmiri na-ezoro ọla kpatara ego ọ sị chukwu ya na ego sọsọ ya ego ya na ụmụnne ego ya na obodo ego ya na ụmụ obodo onye akụjikọta bụ irute ụlọ chigbu ọzọ dozigbo obodo agakwara ya n'one nwanne agwuru tata mụ ọbụla na oyibo eji ama atụ ọ na-echikwa mmadụ ọzọ ọ na-eti ndị ochiri ọzọ ka ngụ ije ige egwu na na-ekwu ndị onyere aka iruo na toki ndị ọrụ ụlọ ụmụ ogbenye gwara ndị nwaanyị ajara kedu anyị kwere ya n'one ma ọ bụ ndị ọ na-ekezi ego ọ na-eke ụka mmanụ ma ọ na-egheghị ya na-ekweghị gị onye ọbụla unu na-emekwanụ ọ bụrụ ịkpata ego bụ isi na-enwe obi eji eri na-eme ya na aka ọma jide afọ ma na-akwụrụ atọ ụtọ ọzọ bụ ihe zụrụ D&D Bofros manager. Our if you are okwu karịrị akarị adịghị ekele ego Onyeoma Tochukwu anyị dị very happy ọ na-esi ebe anyị today dabere nkere anyị ọnọ ndị eluigwe na-ebe nkiri ọnọ ozugbo dị imere advert na Play Store akpọ m na phone agba akpọ m gị isi gị na-ekwe ahụ isi jebe percentage isi yes no contact isi n'ụra ọ dabago
anyị na-ekele gị eje ada bụ isi ị ga-eje na-ana ebe ọbụla itinye aka ana m ekele they are my senior brothers to surprise you especially when you can surprise you mana ndị oyibo sị na nobody no be sickness ihe anyị na-bụ ụmụ nwanne m ha tọrọ m atọ as a matter of fact all one family we are happy afọ juru anyị ọ nwere ụzọ afọ a na-abụ mana o nwere n'oge echiri echi maka na ha sịrị mọfa bụrụ si ka chetụ o nwere ife ị ga-echi gọọmenti asị na ihe juzu gị ya so ka anyị jigoro obere afọ anyị ife ndị egwu ndị ga-aka bụ na ije diskọva mmiri n'ezoro ha egi aka Agreed, also, okenye amalụ n'ihe ahụ otu osi na-wee dịrị n'ọnwa ọrụ na-ebi ike nke a mmadụ n'ebe ya dụwa na mma o nwekwara onye a na-akpọ ojiji eriji igwe ojiji eriji o nwere ife na-adịrọ n'ugburu a kama na ihe anyị na-eme bụ oge o ji wee bịa maka ama m ji anya ọ nwere ike rịarịa atụkwuru m ego n'elu ego echekwuru m ego n'elu ego onye si m ego ntị lotekwa na onye m ego sị m n'ofu ọwụlọ anyị kacha kama na ncheta and obi eji eme ya mmiri bụ nwoke